It's happening live and direct in Arochukwu Kingdom. This Adamazi TV is giving you people this update. In custom and tradition in Aro, this Okema Asagako Ugwudike. This is the custom and tradition Arochukwu. We are live in Asaga village. Ọkpọlọba. Ọkpọlọba n'ọkpọlọba. Ọkpọlọba. Ọkpọlọba n'ọkpọlọba. I am It's happening live and direct in Arochukwu Kingdom. This Adamazi TV is giving you people this update. In custom and tradition in Aro, this Okema Asagako Ugudike. Back, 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 back.